Come and see what the Lord has done to me. Come and see. Akajak. I want them go. Enyum genyo. Akajak I want them go. Enyum genyo. Elegum. Ise gongere him. Makachine kimega joma ajiji hu ni hono gda. Nkapala god na ala mchiga ni ma abo onyo so nguba. Magina akama akali mela akala ma egongere kene nam. Ego meeting ngaje meeting gị na m ego. Mgbe na-aga meeting iji ụgwọ nta iji ụgwọ ozu ji ụgwọ nta ji ụgwọ ewago mbọ tek iji gide ụgwọ nwụọ bịa hụ ụgwọ abịta ha ejiji ụgwọ nwunye m chọtụla gị meeting eshafụ bịa inye ya ego kpụọ kwashi ya ụgwọ gị gafee nga Kenya ha hụrụ gị hire nga gafee ka nnabe lebe anya ote ndị mmụọ na ndị mmadụ ahịla ga-ekwu otu ibe nye m ego ahụ ngụgba maka Chineke ma ga-enyere m ị ga-anata ụda m na gị olie m elo ka m na-alụ dị ma otu kọba gị ahụ enwedị ihe ị nwechiri ike ịhụ ego ngịrị bịa nọrọ amịa gị hụrụ gị rubere Chineke ma ọnwa ya nwoke ịhụ m ka ngafe gị na-ana m ego ngịrị asị m ọnụ mmadụ ọ na-eji nwunye ego a na-eji ọ na-ejide mmadụ ego ọpụrụ ihe na-eme gị ọ ijide mmadụ ọkụ ihe eda ọnọjọ dị ego tiri o ele ọtọ ọnọjọ ọwụ ụgbọala na-agafe gị na-ekwe mmadụ ṅụrụ mmiri tọgbọ iko na-agafe nke ọbụla mgbe nga na-ama jijiji ele ihe ọwụ ndị ụzọ ọdọ mpio ọhịa gawa ebe ngaji eji nga ụgwọ ọ bụ ihe na-ekwu onye jibedị gị ụgwọ maka Chineke nge ga-abịa anata ụdị ha wee si chọọchị gị gara ịga anata oriri a na-esogide gị n'azụ te were aka nchọta akọbi ego mgbịrịgba ọnụ na ị ga-eji anụ n'ahụ ahụ na-arị gị nsọ gị gaji na gị ahụ onye nwaanyị Chineke gị mekata nwaanyị anwa afọ adịghị n'imi na-eshi afọ adịm n'imi afọ adịghị n'imi ikwuke m ikuku aga m ekwu gị aka ọkere mgbalị ego elekwa gị n'ala echekwala na ụmụ nwa nwaanyị o mbuli ego tere na nye gị aja Akada kisi ga-ebuli m elu maka ka ibule mere ihe ma yochie gị anya gị bule m anya nwere akwa yochie gị anya gị nwa anya nwanne gị nchigwe gị aja gị ngọ aja ṅụju afọ gị bụrụ ohe ka m ka ị ga-enye aja ekwere gị kụrụ nwa ngodo a na-ekuru ego nwa ahụ my bills don't dry. My own till tomorrow you know they dry. I feel talk am from now till next year, you know they finish. Now different one you go to see. All right, people, you can see I'm with my sister. There's no need of telling you that she is my sister. And she knows from her order, you know the order of her order. I don't get order. I don't get order. Onye ọbụla nwere uche Chineke ejiri ke. Share your own uche. Come share kem. Chineke mere come but finally we have come back together. I want to urge you to rush to her page now. You already know her. You already know how beautiful. It's on the screen. Oh yeah, look at this. You see her handle. You see her Padita Agu. Okay? Yes. Yes. At Padita Agu. Follow her right now and then keep on following Chief Imo. You will never regret you did. This is the place to be. Can I do ko? Kigaya musu. Yawa. Wallahi tallahi. Mu ɗaya ne. Allah. Daga Arewa zuwa abin nan. Yes ko? Daga Imo zuwa Gombe ko zuwa Katsina. Ko ina. Najeriya ɗaya ne. Mu ɗaya ne. Wan Najeriya. So mun ga shi. Follow ko? Follow. Follow za kan.